Igbo ndị ọma ji eme ọnụ o nwere ife na-eme n'ala Igbo anyị sị ka anyị wetala ụnụ ozugbo obele nwa nne ya dịla ozi mana ndị omekome ofu ndị anyị na-ekwu ndị ilo na gị na-afa akwụ ma ịgbara na gị na-afa akwụrọ a na-ekwugharị men dị desperate ka fa wee jide ego afọ nwata ọbụla fa ga-atọrọ nwa ya were arụ ya mee ka fa si chọọ ụfọdụ ga-awakpo nwa agbọghọbịa dị aṅa jeje na-aya ifene n'ike ịma ebe nna eje ọtụtụ ife na-eme na be anyị na-ede eme ya abụrụ na ndị ọzọ ada eme and onwere onye a na-ede ya n'iru ya ka o ji wee dị oke mkpa na ngị bụ nne ife nne ji wee dị mkpa ngị bụ nne ị na-anya ị ga-afụ na mkpa imu nọ mkpa ezinụlọ ọ gbagote ọ na-eme nna pụọ n'ụtụtụ ọzọ ya bata abụ na mgbede ife nwoke na-afụ at the same time uche ya niile dịkwa ebe ezinụlọ ya nọ ọ na-ajụ ego ka ọ dịrị ya na ndị bie mma ọ na-achụkọ nke ka m mesi chịkọ ndị be m o wee dịka ya si na-eburu ọrụ wee bụ ngị bụ nne anyị maala ife ibu na ibu abụrụ ibu ụmụazị ị na-achọkọ ha ebe ka ha nọ ichefuo onwe gị ịma okwu nne ya na-ekwu nya ka nne ga-eji nọrọ from ụtụtụ ruo mgbede anyasị ma nne ya gana ya n'ọnụ ị ga-amakwanụ mana ka nwa ya rie nne jisi ike ma gị nekwa anya ada ama ọ bụrụ na ọkụkọ na-akpa nne anya uvi akọna ya ndị ọjọọ nọ n'ogbe otu o si wee bụ na mkpa nke ime ụlọ mkpa ezinụlọ gbagote o nwere ụmụ okorobịa ndị na-achọrọ ịlụ ọrụ o nwere ndị na-achọ ka fa butie n'ukwu nke akpọrọ ego mbute asịfa weta agbọghọbịa fa ga-eweta asịfa weta nwa obere nwa fa ga-eweta ka a wee gbazuo wee dị oke o nwere onye na-ene ibi anya n'iru ife nji agwa gị ya nne o nwekwa onyonyo anyịfụ nwa anụnwa amazi onye ọ bụ uche niile apụgo ọgbarazi ife a na-akọ a na-akpọ ya memory loss iyetago ọ na-eme ka onye hypnotize nke a nsogbu bekee ọ bụ na ịwetara ịkpọ nwa dị ogolo akwụkwọ ka ọ kọwalụ iyetago na so ọ gosi wee dị m na ya bụ nwa akụkọ ya metụ m n'obi a na-agba isi ya n'ọkụ ọma nne ya ka o si efa na afa bịabazie na nke a na-eme na Nnewi ebe a iyetego na Nnewi ebe a na-ekwu ka e were nwa jedebe ya na area command ka ọ ya bụ nne na nna bịa ka fa gbaa nwa okwukwe olisi na ọ bụrụ na ya afụ nne na ya ga-amụ ya nne ekwukwe ha na-atụghị aka ndị nne gbanụ mma ngwa kilie na onyonyo a Nnewi Igbo. Okay, this is Omezana Umudim Nnewi. What's your name? I can't remember. But you remember that your mom sent you on an errand? Yes, sir, that's the only thing that I can remember now. How old are you? I can't remember. No, you can remember your age. Yes, you can. I can't remember any other thing. What did you eat this morning? This morning. Okay, since you can remember that your mom sent you on an errand, how does your mom look? How does I she look? see her now, I will know that she's the one that's... What's her name? I don't remember. I can't remember where you live. No, sir. I can't remember your name. Your name is not Favor. No, Your name is not Grace. Okay, don't worry, you'll be okay. What next do you remember? You remember that there were 2 or 3 with a shuttle bus. Yes, sir. What again do you remember? Try. Then they tried to snatch The money, okay. away from me. Now I refused to bring it. Then I started running. They get to me, towards me, and someone, like, he's dark in complexion, but if I see him now, I won't know that this one is the particular one that hit me the stick. I don't know if it's stick, but the thing knocks like stick. Okay. Then you ran. I ran away. I was running that time. Then I started running fast, more than how I was running before. Okay. Igbo ndị ọma na-ekiri ihe onyonyo a. Onye a bụ nwata obere nwa afro na Umezana Umudim Nnewi n'okporo ụzọ gawara aka mmiri. O nwere nna anyị ukwu ụfọdụ ya na shọpụ nwaanyị n'ebe a o wee kpọta ya n'ụlọ ka Monica Umezana Umudim Nnewi.
a ga-eweje ozi ya na Authority FM na redio ka ezisa ya. A ga-akpọjekwazi ya na Area Command Nnewi. Ọ bụrụ na ịnweta ihe onyonyo a, biko ka inye aka wee chọta mama ya, maka na ọ sị na ọfụ mama ya na ọ ga-ama onye ọ bụ. Daalụnụ.